Ọhaneze na-ege m ntị ndị Igbo ekene m unu. Afa m bụ Odoziakụ Osodieme Ebere Ndanwa. Abụ m onye Nzọzọ bụ nke dị na-ekwusigo local government area of Anambra State. Mana dịka ndị Igbo si wee kwu sị na nwaanyị enweghị obe jeruo mgbe ọ nụrụ di m uwe onye Imo steeti, onye ọlụ nke dị na Akụma. Biko gbaghalụ m etu ọbụla nsi kpọtie etu m si gụọ akwụkwọ ịma na ife dị na ụmụ akwụkwọ anụnwa. Agụrụ m primary school na Nza primary school nke dịkwanụ na Nzọzọ ọbụla ahụ dịkwa na-ekwusigo local government. Gụọ my secondary school na social center nke dị n'Egbe m ọzọ bụ de na-abịazie n'akwụkwọ ndị ukwu azị. Agụkwa m na Lagos State University. Abịa na ezinụlọ anụgo m dịka nsi wee gwa unu ya bụ etu a ka o si dị. Oge m bido mebe ife ejije bụ oge m nụchalụ di, maka na ya bụ ife ejije dị m n'obi imenu, mana nwanne m nwoke bụ onye nọchiri anya nna m oge nna m nwụcha si na mma ya ha eme ya bụ ife ejije maka na ọ na-afụta ndị na-eme ife ejije dịka ndị na-agba n'iro, ndị ọkụ enu na ndị ụmụ ife dị iche iche. Mana dịka m nụrụ di bịa kọwacharụ di m nụ, ọ bụrụkwa nna onye obi mụ na ya na-alụkọ, onye mụ na ya ọ dabara mụ na ya, ọ sị m ọ dị mma, ọ bụ na ife dị etu a ka ịchọ akwado m gị gaa n'ihu. Ụfọdụ mmadụ kwa sị mba o, ya bido afịa, ya zụwa afịa, ya chọọ ife ọzọ ya eme, ife ọ ya eme ka nkụ. Mana di m sịrị mba, ebe ọ bụ na m kwuru n'obi m si na ife anụnwa ka m chọrọ imenụ, m gaa n'ihu mana m chetakwa ezinụlọ m hapụrụ. Ya bụ mbido dịka m bido si o nwekwa ọtụtụ ndị nyere m aka, maka na a sị na ife ọbụla ihe eme n'ụwa gị mụọ ya amụọ, ịghọtago. So ofu onye m enweghị ike irofere ofu nyere m aka bụ Ejike Asị Egbu, onye nọgụkwanụ na ya bụ movie industry for a very long time. Ejekwunya wee sị biko nna anyị ukwu na ife dị etu a nchọrọ ime, na ife dị etu anya nwanyekwanụ m ndụmọdụ o nwere ike inye m. Ya bụ ndụmọdụ na-edukwanụ m ruo taa. Ife ejije nke izi m merụ bụ nke a na-akpọ premonition. Biko na mụọ m ka m esi wee kọwaa ya n'asụsụ Igbo. Onye nwekwanụ ya bụ ife ejije egwu otu nnukwu onye ama ama a na-akpọ Teko Benson. Nyanwa bụ onye nwe ya bụ film, nyanwa bụkwa na onye direct dị enu, nyanwa bụ ife onyonyo izi m merụ. Alụkwanụ m dịka nọọsụ na ya bụ film. Ife nzakwanụ na ya bụ film wụ Ifeọma. Kemgbe ahụ kwa m na-emekwa ọtụtụ ife onyonyo na-aga. Nke bụ eziokwu bụ na role niile a na-enye mmadụ na-adị ife a na-akpọ challenging, ịghọtago. Maka na o nwere ka ọ dị ife ụdị ndị naghị ebibu akpọnite gị n'otu ụbọchị sị gị bịa mee ife dị etu a, bịa mee dịka onye ara, bịa mee dịka onye na-agba achawo, bịa mee dịka nwaanyị na-ere ife n'afịa. Ụmụ ife ha bụ ife enweghị ike ịnọkọta n'ichekata echesi ka m jee mebenụ, akpọnite gị sị gị bịa mee ife dị etu a. Ọ ya adịkwa challenging o, ịghọtago. Mana ka o si na-adị nke mma asị kachacha adịcha nnọọ challenging bụ nke mmere oge gara aga, just about 2 months ago. Onye nwekwana ya bụ ife onyonyo bụ Chibuzor Mobis, ya Mobis Frames. Ya nwa bụ ife mmere ebe a kemgbe m mebere ife onyonyo emenubere m ife dị otu a. Mana oge enyelu m ya bụ ife nkọwakwalụ onye nyelu m ya sị nna anyị ukwu ịmakwa na ọkwa nwunye mmadụ ka m bụ. Ọ sị m ihe emekwana ya dịka nwunye mmadụ ya esi wee mee ya, ọbọzi nke ije pịtọsịbazie metọsịbanụ. So mụnwa bịa nechakwana ya bụ ife nsị dịka onye na-eme ife onyonyo m bụ etoso m ịdị na nke a ka mmemme, nke a ka m ahịa eme, kama mmemme nke ọbụla mana mmemme n'ụzọ ntosiri isi wee mienu. So n'ọnya bụrụ bụ ife kachacha wee mmasị na m find so challenging, ịghọtago. Afanya bụ movie kwanụ bụ Narrow Well. Ọ dịkwa na YouTube, dị na all the social platforms. Very soon ọ ya abakwa afị unu esokwa m kidie ya.
ana m azụ afịa ka m hapụ maka aka ọrụ. Ana m azụ afịa ebe m na-ere akwa ụmụ nwaanyị. Akwa ụmụ nwaanyị ji eneta onwe ha anya dịka tops, skirts and other things. Ndị ama ama mụ na ha rụkọgoro ọrụ dịka m kwuru na mbụ bụ Teko Benson, maka na onweghị onye ọbụla ma ndị nọ na Nigeria ma ndị na outside ihe akpọrọ Teko Benson ha sị na ha amaghị onye ọ. Nyanwa bụ ofu onye n'ime ndị ama ama mụ na ha rụkọgoro ọrụ in terms of directing or directors. Then another person bụ Ikechukwu Onyeka and Ifeanyi Azodo, Tony Onuora, and so many of them. Then abịakwanụ na ndị na-emekwa n'ife onyonyo a dịka m si eme. Amaghị m ndị mma akpọba hapụ ibe ha maka na ha karịrị akarị. Onweghị onye mma asị gị na onye ama ama na Nollywood in terms of ime ife ejije mụ na ya arụkọbeghị ọrụ. Mama Patience Ọzọkwu, Genevieve Nnaji, Rita Dominic, name them. Amaghị m ebe m ebido kpọba Pet Edochie, Chinwetara Agụ, all of them mụ na ha arụchago ọnụ. Abịakwa na ndị m na-ene anya mụ na ha ịlụ n'ọdịnihu nụ. Ekpere m na-abụzi ga international, ịghọtago mba ofesi maka na Nigeria now enwetetugo m ife mmasị nọ ife m chọrọ. Nwezi onye ahụ enwere ike ịkpọ na ama amasị na mụ na ya arụbeghị ọrụ, agbanyekwa na ihu m adịchabeghị ebe niile etu o tosiri ịdị, mana ama m n'ọnwa mgbe nta. Nke bụ eziokwu bụ na mụnwa bụ ife ndị oyibo na-akpọ easy going person, and abịakwa n'ife dị na mmadụ tupu ijekwuru mmadụ gwa ya okwu, ihe ebu ụzọ negodo onye ahụ malụ ka ife ndị oyibo na-akpọ mood, ka mood dị. Maka onwe ife melụ na ofu set anyị nọ, ofu nwata nwoke nna ya ukwu a na-akpọ Uncle RMD, ọ kwadochago ịga on set. This boy is not from nowhere. Maputa, can I take selfie with you? No. The man was like, if she go on set, why can't you wait after this thing? So the way the man was no gbara ajọ mmadụ, ọ carry embarrass the guy or say mana that thing that boy mere adịghị mma. So what I'm trying to say is that before you approach mmadụ, burugodu so mmadụ mood onye ahụ. What I go so mama na eburu ụzọ malụ those people, malụ mood ha nọ. Malụ, is this the right time to approach this person? Is this the right time to stay on your own? So nke bụ eziokwu na mụ na ha na we get along very well. Mụ na ha na-aga ọfụma. Onwebeghị onye mmasị na since mmebe film na mụ na ya enwego problem on set or na mụ na ya abago mba, because I'm on what to do, when to do it and how to do it. So mụ na ha na we relate very well. Well, anwekwa nke mmasị na onye aka nkacha wee like mana blue, I like him blue. Then my best food. Nke a sikwara ike maka onwe ife ọbụla wife a na-eri mmasị na ma anaghị eri. Nke ọbụla m riri ọ gaa m ọnụ, ana m eri ya ọfụma. Mana nri nwere ike iri kịta anụnwa mmasị na nwere ike iri ụtụtụ, rie ya efe, rie ya abalị, wa akpụ. Akpụ enwere ike nkwuo ya sei nwa nke ahụ, mana ọ ka o si wee dị ọnwa afọ Igbo ka m enwere m ike iri akpụ n'ụtụ, rie ya na-efe, rie ya n'abalị, pụtakwa the next day ribekwu ya. Ghọtago? Then etu m si ezu ike ọ kwụrụ ahụ mmechi ife niile m eme kịta anọ, mechi anọ filo na m achọghị izu ike. Ụra enwe ụzọ ọzọ m ji ezu ike. Ife ndị ọzọ enwere m ike nọ emecharụkwa m ya obere, mana filo na ana m chọrọ izu ike nnọọ nsaba asacha nnọọ ji nnọọ nwa gbanye ntụ oyi rahụ ezigbo ụra. Ọtago nya bụ ụzọ mma asịrị na m si ezu ike. Well, masị nọ oge m bidoro ọfụ sha. Anytime m lotere that thing, ọ na-atọ m ọchị because ịma ife mmadụ amaghị ọkalịlị enu.
So that day, I wouldn't want to call the name of the director. So when film I na-eme mwa onye mụ na ya na-play kwano the role onye man. So I was like, I be going on set. No, the person be before me, which I was supposed to be there before him. So okay, mụ nwa bịa, amom no nyawa ka ana mụ na ya to say act. So okay, Luzina, I say look at what you do, look at what you do. And when it's time for this thing, you have to slap him. And I was like, mụ ya monye nkora. So director na say iya mayora make it real. Onye ma ujo na hatu makana amon ka mmesi we ma such person oranu. So director we bia we say opta na mama ho ka esi amma mmare ansi am but I got home just no ma onye just because na on a toast mwa na apple. So odochiga ma as I was supposed to slap him. Aka ekwo hom no director we smoke ebe on na mama ho ka esi amma mama ke megom the thing make we people no na behind the camera onye obuna na atamu ke ife nwa na make. So director we say okay ebe on na mama ho ka esi amma mmadura ko gosi like play director we to chamo to bora like this. Hey once orukwu na nke etu a before mari ife na eme na anya mmiri ejugo m anya self eto say nam na waste card am mfe card that time nam na waste card na egbu oge nka. But at the end of the day, after every I ended up taking that role and I did it better than I was doing. So onye wakamas no nyabo the most embarrassing moment in Fugo. Yeah. Ebe m na-afụ onwe m asị na onweghị onye m ife echi ya abụ. Ndị Igbo sikwanụ na onye buru ishi ya ụzọ ọgbọwuo onwe n'ọsọ. Enweghị ebe m na-afụ onwe m maka na ebe a m nọ na amaghị m ife ya eme ishi even nsi ebe a m nọ kịta apụọ amaghị m ka ije m ya adị. Mana ana m ekpe ekpere oge ọnwụ na nna ekpe ekpe ana m asị Chineke nna ama m na anọghịzi m ebe m nọbụ afọ na abụ afọ ịtọ gara aga amakwa na gụgbu onye bunitere m na this level ebe anụ nwe idobere m ịka ya ebudekwa m ebe kenu karịa ebe a m nọ taa nyanwa bụ ekpere m otu efi abalị mana ọ bụrụ na ọmụnwe ị na ebe a kịta asịghị afọ ise na-abịanụ mma afụ onwe m ebe dị etu a mma afụ onwe m ebe dị etu a enweghị m ike ikwe maka na ọsịsọ Chineke bi n'igwe onye nwe ife nwere ike ime the next minute ebe a m nọ kịta ansị na etiti ndụ anyị na ọnwụ nọ onye ọbụla nọ kịta na-asị mma agbapụ mmiri mma agbapụ igwe mma agbapụ husai mmadụ kacha Chineke akagharị ya mana ana m ekpere Chineke nna si ya mee ka echi m kata ma ọ dị mma mana mụ enweghị ike ikwu ife ya eme na ndụ maka ọ bụghị mụ nwe ndụ m nọ. Gwa m yo ogbo akwụ dum iguyom ife na-eti nwata n'iru nne agụụ na-asọ na nne gị ma ọ bụ nna gị nọ nso tie gị gwogwo papa Peter patapọ panye papa papa Peter patapọ panye papa papa Peter patapọ panye papa papa Peter patapọ panye ndị na-achị bata ife ejije anụnwa ndụmọdụ m na-enye ụnụ bụ ife ọbụla ị na-eme n'ụwa nwee ndidi in the sense that na ịda na-eme don't be so desperate. If I know I want to blow like onye abụ the slogan I want to blow you want to blow you na-eblow ewu bomb you na-eblow I don't understand you want to blow you nwere ike now ajụjụ ije m kịta lotere m ife na o nwere one location na ije for one love after that movie Kenneth Okonkwo was there. So one guy like this, that guy not been in the movie industry 2 years. Or just put the man say, I want to be like you. The man laughed. You want to be like me? Do you know how many years I've been in this industry that you want to be like me? Why can't you wait? When did he? When I go in this industry 6 years, he say, man, when you say, na-eme film asị m afụbeghị m ihu asị ya ị na-enechabe film niile dị n'afịa nụ ị na-enechara film niile dị n'afịa ya afọ ihu m ụfọdụ akpọkwanụ na phone na na-enenekwanụ m film nna afọ nke ebe dị etu ansị ha n'ọchukwu I'm not in a hurry to make it. What will be. Nwee ndidi ife ọbụla Chineke derigu ihe enwetienu
and work on yourself as an actor. Yeah, as an actor, because someone need her good now. Sleeping with producers or directors or paying money will not help you, because when you sleep with you today, you one row, it ever mess everything up. Tomorrow, you have ball. Because someone only tinye nnukwu ego ko we me ife ejije nweturu obia, because na gini enweru mmekọ otinye ga eba ị gasasiala ife niile echi oya akpọziru. So the number one thing bụ nwe ndidi. Nke ibuo, work on yourself. Gba mbọ rụọ nya ịmara that thing ya bụ ime ịpụta ime imete ya ọfụma. Work on yourself. Don't depend on anybody to help you, and be nice. Because some people nwere ike now more opportunity help somebody, sir. Help onye anọ ọgbagote ọka, mana onye help today nwere ike help tomorrow. Ọhaneze ndị Igbo, ekene m unu. Afa m bụ Ebere Ndanwa. Ana m eme ihe ejije na-ekiri na Isimbido TV. Ndewonu.